Ndị ọma ndewonu, ekelekwa m unu. Oge ruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV steeti Abia na-abịara gị na uhuruchi a nke taa bụ Mọnde abalị 27 nke ọnwa ise afọ 2024 ma bụrụkwa ihe orie n'ala Igbo. Na mmalite, ndị a bụ isi akụkọ ndị gbapụtara ihe n'akụkọ anyị taa. Onyeisiala agbapela okporo ụzọ Osoko Osimiri sitere Lagos gawa Calabar, na-ekwu na nke ahụ bụ ihe ngosipụta nke olileanya. Otu pati PDP na steeti Imo ajụla nchabi ikpe nke ụlọikpe mkpesa tribunal kwadoro ntuliaka mweghachi nke Uzodimma dịka gọvanọ steeti ahụ. Otu jikọrọ ndị ọrụ na steeti Abia enyela gọọmenti steeti a mbirimbi abalị 14 maka ịkwụ ụgwọ ọnwa opekata mpe Naira 30. Ọ bụ m Ezinne Mmadụ ga-ewetere gị akụkọ ụwa nke uhuruchi a. Ngwa chezie ntị gị ka ị gere ya n'uju. Onyeisiala Bola Tinubu ekwuola na okporo ụzọ Osoko Osimiri ahụ sitere Lagos gawa Calabar ga-akwalite ihe dịka ndị mmadụ dị nde 30 inweta ohere nke mmepụta ihe nakwa ogige nke azụmahịa dịgasị iche iche. O mere ka mara nke a n'okwu ya na steeti Lagos n'oge ọ na-agbape atụmatụ ọrụ ngo ahụ nke ruru ihe dịka 100 kilomita 7 nke ọtụtụ ndị ọzọ bụkwa nke ọ gbapere n'otu aka ahụ nke jiri merube ememme agbamotu afọ ya n'oche ọchịchị. N'oge mgbape ahụ, Onyeisiala Tinubu kọwara na atụmatụ ọrụ ahụ bụ ogidi nke olileanya nyere ụmụ Naịjirịa, dịka o siri kwuo na okporo ụzọ Osoko Osimiri ahụ ga-ejikọ ọtụtụ ime obodo ọnụ nke ga-ewetara ndị mmadụ puku kwuru puku ohere ọrụ. Ememme ahụ were ọnọdụ n'ogbe Victoria dị na steeti Lagos, ebe ọtụtụ ndị apata ukwu ka hụrụ na ya bụ mmemme, ndị nke gụnyere minista na-ahụ maka ọrụ Dave Umahi nakwa onye isi oche ụlọ nzukọ Senate Godswill Akpabio. Ndị ọzọkwa gụnyere gọvanọ Babajide Sanwo-Olu nakwa onye ogbo ya nke steeti Ogun bụ Dapo Abiodun. Gọvanọ steeti Imo ka hụkwara ebe ahụ Hope Uzodimma nakwa nke steeti Kwara Abdulrahim Abdulrazak. Ọchịchị etiti agbaala akwụkwọ n'ụlọ ikpe okpechọgwụ megide ndị gọvanọ dị 36 enwere n'ala anyị n'ihi ebubo nke mkpagheri agwa ha na-akpagheri n'ihe gbasara ọchịchị ndị nke metụtara kansụl enwere na steeti ha dịgasị iche iche. Akwụkwọ ikpe ahụ ka onye atọni jeneral nke ala anyị nakwa onye minista na-ahụ maka ikpe ziri ezi Latif Fagbemi gbara nke na-achọ ka ọchịchị kansụl niile nọ n'ala anyị nwere onwe ha pụọ n'aka ndị gọvanọ nọ na steeti. N'okwu ikpe ahụ, ọchịchị etiti na-arịọ ụlọ ikpe ka ha nye iwu ga-amachibido ndị gọvanọ ịbụ ndị nke ga-abagide usoro nke iji aka ha na-ekposa ndị ndu ọchịchị kansụl ahọpụta. Okwu ikpe ahụ na-achọkwa ka enwe iwu ga-anabata ego niile kwesịrị ịkwụnyere ọchịchị kansụl site n'aka ọchịchị etiti gaa kpọmkwem n'akpa ego nke ha dịka iwu siri kwado, n'abụghị n'akpa ego ejikọrọ ọnụ nke ndị gọvanọ jiri aka ha were mepee n'ụzọ megidere iwu. Ọchịchị etiti gara n'ihu rịọ ụlọ ikpe okpechọgwụ ka enyekwuo ndị gọvanọ iwu ka ha kwụsị iji aka ha na-ahọpụta ndị otu kọmitii nlekọta nchere oge na-ahụ maka otu ihe si aga na okpuru ọchịchị kansụl site ugbu a gaa n'ihu, nke megidere usoro ọchịchị ọha karasị nke ọchịchị kansụl bụkwanụ nke iwu kwadoro. Onyeisiala n'oge gara aga bụ Olusegun Obasanjo akụgharịala azụ ugbu a kụọ Onyeisiala Bola Tinubu dịka ajụala na ihe metụtara otu o si eme ihe na mwepụ ego mkponye aka nke ewepụrụ nakwa mbukọta ọnụ nke ogo mgbanwerịta ego na ihe metụtara akwụkwọ ego naira nakwa nke dọla. N'okwu ya n'otu ihe omume hirodo na Abuja, Onyeisiala n'oge gara aga kọwara na ọ bụ eziokwu na nke ahụ dị oke mkpa, mana usoro eji etinye ha n'ọrụ bụ nke na-ekwesịghị ekwesị.
ọ katọrọ ọchịchị Tinubu na-ekwu na ọchịchị dị ugbu a achọtabeghị ụzọ ka mma ha ga-esi elebara ọnọdụ akụnụba anya nke na-alọ ndị nwunye ihe obi mmiri nke mere na ha na-asọla azụ n'ebe ọ dị ukwuu maka ịbata n'ala anyị ma tinye ihe metụtara azụmahịa ha. Ọ gara n'ihu kwuo na gọọmenti agaghị adọtali mmasị nke ndị nwunye ihe n'ala anyị mgbe ndị nke ka anọ na-uji ọsọ na-agbalaga, ma gbakwunye na ndị nwunye ihe ejighị ala Naịjirịa kpọrọ ihe. Ọchịchị etiti ekwela nkwa ịgbapụ ya ọsọ na ịrụchapụ ogige igwe na-enye ikikere ọkụ latrik megawat ya ruru 378 dị na steeti Imo, na-ekwu na ọrụ ahụ agadala ihe dịka pasentị 70 fọtazie ntakịrị ka ọrụ nwee ike kụrụ ọnụ ebe ahụ. Onye minista na-ahụ maka ikikere Adebayo Adelabu nyere mmasị obi ike a na ngwụcha izu gara aga mgbe o mere njem gaa leta otu ọrụ si na-aga n'ogige ahụ, na-ekele gọvanọ steeti Imo bụ Hope Uzodimma maka nkwudosi ike ya na mgbakọ aka ya na ụlọ ọrụ Niger Delta Power Holding Company na ịrụchapụ atụmatụ ọrụ niile eji n'aka na steeti ahụ. Adelabu kwuru na nrụchapụ nke ogige igwe na-enye ọkụ ahụ dị n'Egbema nakwa nke igwe ndị ọzọ ga-enye aka ịhụ na akwalitere usoro inye ọkụ na steeti Imo, tinyekwara obodo ndị gbara ya gburugburu. Gọvanọ Uzodimma kwuru na mgbakọ aka n'ọrụ ahụ ga-ahụ na arụchara ogige igwe ọkụ megawat 373 na 8 n'ụma atọ nke ahụ dị n'Egbema, tinyekwara nke ọmụọkụ Egbema Owerri Ala Ojii megawat ya dị 330 nakwa alaka isi iyi igwe ọkụ nke dịkwa n'Owerri ka arụchapụ ya n'aka ngwa ngwa. Otu ụgbọ oloko si Kaduna na-aga Abuja si n'okporo ya gbapụ n'obodo Jere dị na Kaduna ka otu awa gachara ọ malitere njem. Ụgbọ oloko ahụ bụ ọtụtụ ndị njem hapụrụ Kaduna mgbe o jiri nkeji 5 gafee elekere 8 nke ụtụtụ. Akụkụ atọ nke ya bụ ụgbọ oloko ebe ndị njem na-anọ nyakapụrụ ma gbaba n'ime ọhịa pụọ n'elu okporo igwe nke ụgbọ oloko a. Ndị ọrụ nchekwa tinyere ndị uwe ojii nakwa ndị agha soja wụchara n'ogige ahụ ihe a mere iji nye aka n'ebe o kwesịrị. Ebe ụlọ ọrụ na-ahụ maka nchebe nakwa nnyocha NSIB kọwara na ha ezigakwala ndị ọrụ ha iji mee nchọnchọ mmata ebe mmiri siri banye n'opi ụgbọghọrọ. Ka ọ dị, ndị isi nke ụlọ ọrụ ụgbọ okporo oloko n'ala anyị ndị ama dịka NRC n'aha mkpirisi n'ozi ha zipụrụ kpughere na ibu ndị njem n'ụgbọ okporo oloko sitere Kaduna gawa Rigasa nke sikwa Idu gawa Abuja ga-anọgide na-aga n'ihu n'agbanyeghị ihe a nke merenụ. Mmadụ 3 anwụọna ebe mmadụ 7 natara nnọọ ezigbo mmerụ ahụ na ogige otu ụlọ ụka ndị alakụba dị na ogbe Apapa Ajao nke Moshun steeti Lagos nke dara ụnyaahụ. Odeakwụkwọ ụlọ ọrụ steeti Lagos na-ahụ maka ọnọdụ gbata bụ Femi Oshin Osanyintolu n'ozi nke o zipụrụ kwuru n'ụlọ ụka ahụ dara n'oge ekpere nọ na-aga n'ihu. Eserese foto nakwa vidiyo nke ebelebe ahụ gbasarala ebe niile ugbu a n'akara soshal midia gosipụtara na ndị bi n'ogbe ahụ nọ n'ime ngwọkọrịngwọ ndị nke dakasịrị adakasị ebe mgbalị nọrọ na-aga n'ihu ka enwe ike napụtakwanụ ndị nke nyara ndụ. Ihe mberede ahụ esonyela n'ọnụọgụgụ nke ụlọ ndị na-adala ugbu a n'obodo azụmahịa na-asụ n'ite bụ steeti Lagos. Ụmụ akwụkwọ abụọ ahụ atọrọ site n'ụlọ akwụkwọ mahadum nke sayensị nakwa teknụzụ dị na Osara steeti Kogi ka ndị tọrọ ha gburula ugbu a n'agbanyeghị na nọ na-akparịta ụka banyere otu a ga-esi enweta ego nke a ga-eji napụta ha site n'aka ndị nne na nna ha. Onye kọmishọna na-ahụ maka onye kọmishọna ndị uwe ojii na steeti ahụ mgbe ọ na-ekwu okwu na ọ bụ eziokwu na ụmụaka ndị abụrụla ndị egburu site n'aka ndị tọrọ ha, Bertrand Ọnụọha
kọwara ogbugbu ahụ dịka nke dị ezigbo mwute n'obi. Ndị ntọrọ a wakporo ụlọ akwụkwọ mahadum ahụ n'ụbọchị Tọzdee bụ abalị 9 nke ọnwa Mee na elekere 9 nke abalị n'oge ụmụ akwụkwọ ahụ nọ n'otu ime ụlọ ịgụ akwụkwọ na-akwadebe maka ule ha nwere ma tọrọ ụfọdụ n'ime ha. Ihe dịka mmadụ 21 ka emechara napụta n'aka ndị atọrọ ha ebe ụfọdụ ndị ka nọ n'ọgba ndị ntọ. Njegharị ọhụrụ malitere ịkwagharị steeti Kano n'ihi mweghachi eweghachiri Muhammadu Sanusi nke abụọ dịka onye emir nke Kano. Ndị njegharị ahụ na-akpọ oku ka ewepụ Sanusi ma weghachiri ha Aminu Ado Bayero dịka onye emir nke Kano. Ha nọ n'okporo ụzọ steeti ahụ dị nso nso n'ebe obibi nke Aminu Ado Bayero bụ na steeti Nasarawa na-eme njem ahụ dịka ha bụcha epekele ndị edere ụfọdụ ihe ebe ha nọ na-agụ egwu nke ha ji na-azọ njem gburugburu okporo ama na-ekwupụta otu obi dị ha na ihe metụtara mweghachi nke Sanusi. Usoro njegharị iwe ọhụrụ ndị a bịara awa ole na ole ka enwechakwara nke yiri ya n'ogbe Gaya nke steeti ahụ dị na mpaghara North-West. Ha na-emegide mkpọsa nke kpụsara ogbe onye emir na-achị bụ Gaya nke steeti ahụ site n'aka gọọmenti nke steeti ahụ. Otu pati Labour na steeti Edo akwụsịla nnukwu onye isi oche nke otu pati ahụ bụ Julius Abure ọrụ. Nke a na-abịa dịka ndị isi nke otu pati ahụ na-edozi nsogbu ndị dapụtara gbasara ịbụ onye otu pati nke a na-ekwu gburugburu Abure, onye ndị isi nke wọọdụ nke 3 nke kansụl Esan North East kwụsịrị ọrụ. N'otu nnọkọ nleta akụkọ hiri odo n'isi obodo steeti ahụ bụ Benin, ndị ndu nke ọchịchị kansụl na ndị otu pati ahụ ndị ọzọ nnọcha ya ebe onye isi oche nke otu pati ahụ na kansụl Esan North East bụ Patrick Onogbenin kwupụtara na ọ nọrọ n'abalị 14 nke ọnwa Mee nata akwụkwọ ozi site n'aka onye isi oche nke otu wọọdụ nke 3 bụ Thompson Ehingweze na-akọwa n'ụzọ doro anya nkwụsị nke akwụsịrị Abure ịbụ onye otu pati ahụ nakwa ndị isi ndị ọzọ dịka Onigbenin siri kwuo na ya elebala anya n'okwu ndị ahụ akpọtụrụ uche na ya na ndị isi ọzọ na kansụl ahụ na nkwubi okwu ihe ndị ejiri maka ya nye nkwụsị ọrụ n'ebe Abure nọ dị nnọọ ezigbote arụ nke nwere ike iji degara ndị isi n'Ogo steeti akwụkwọ ozi maka idozi ya nakwa nlebara anya. Otu ije ozi nke otu pati Labour akọwala nkwụsị akwụsịrị nnukwu onye isi oche ha ọrụ bụ ọkaiwu Julius Abure site n'aka ndị isi nke wọọdụ ya dịka nke adịgboroja. N'ozi nke nnukwu odeakwụkwọ mgbasa ozi nke otu pati ahụ benyere aka na ya, onye aha ya bụ Obiora Ifo nke dere n'abalị 25 nke ọnwa Mee kọwara na onye isi oche nke wọọdụ pati ahụ bụ Thompson Ehingweze enweghị ikikere ọbụla n'okpuru iwu otu pati ahụ ịkwụsị ma ọ bụ iwepụ nnukwu onye isi oche n'oche ya. Ifo gbakwunyere na Thompson Ehingweze, onye isi oche nke wọọdụ, nọrọ n'otu eserese vidiyo gazirula ebe niile ugbu a na-agbagha nkwụsị ọrụ ahụ nke ọ nọ na ya na-ekwu na o si n'ọnụ ya na-emesi ya ike na idu ndu nke otu pati ahụ n'ogo wọọdụ nọ n'okpuru nnukwu onye isi oche ahụ ma marakwa na onweghị otu ha siri nwee ikikere nke ịnọ n'okpuru iwu otu pati ahụ ịchụpụ ma ọ bụ ịkwụsị nnukwu onye isi oche ọrụ dịka o siri kwuo n'ogo wọọdụ na ogo ọchịchị kansụl ọbụla dị na steeti ha enweghị ikikere ọbụla n'okpuru iwu nke otu pati ahụ ịkwụsị nnukwu onye isi oche nke otu pati ọrụ. Ụlọ ọrụ na-ahụ maka ntuliaka ngalaba ya nke steeti Enugu eyiela ụbọchị Satọde abalị 5 nke ọnwa Ọktoba afọ a maka ntuliaka ọchịchị kansụl na steeti ahụ. Nke a bụ
nke a bụ ọkwa ozi amara nke onye isi oche nke ụlọ ọrụ kọmishọn ahụ bụ ọkammụta Christian Ngwu bịanyere aka na ya. Ozi ahụ gbara otu pati niile debere aha ha na steeti ahụ ume ka ha bụrụ ụbọchị a n'obi ma na-arụ ọrụ n'ụzọ kwekọrọ ekwekọ. Ọ gbakwunyere n'ụkpụrụ na iwu ndị nke ga-abụ gbasara ntụliaka ahụ nke ga-achịkwa ma duzie ya ka a ga-esi n'isi ụlọ ọrụ nke otu kọmishọn ahụ dị na Independent Layout Enugu nweta maka ndị ọbụla nke chọrọ ya. Ndị ndu nke otu pati People's Democratic Party PDP na steeti Imo ekwuola na ha ga-aga ụlọ ikpe mkpegharị maka inweta ikpe ziri ezi na ọgụ iwu kwadoro nke ha na-alụ gbasara mpụtara nke okwe ntụliaka nke okwu onye gọvanọ na steeti ahụ emere n'afọ gara aga. Onye isi oche nke otu pati ahụ bụ Sachidi Dike onye gwara ndị akụkọ okwu n'isi obodo steeti ahụ bụ Owerri mgbe ọ na-enye nzaghachi gbasara nchabi ikpe ụbọchị Fraịde gara aga na nkwado nke ụlọikpe mkpesa tribunal kwadoro ntụliaka gọvanọ Hope Uzodimma nke otu pati nọ n'ọchịchị ugbu a bụ APC. Otu pati ahụ na-agba ọchịchị ụkwụ kwuru na nchabi ikpe ikpeazụ a nke ụlọikpe mkpesa tribunal ahụ mere enweghị otu o siri gosipụta izi ezi nke ihe ndị otu pati PDP chere ya n'ihu. N'ihi nke a ha ga-echi ihu ha aga ụlọikpe mkpegharị. Otu jikọrọ ndị ọrụ na steeti Abia akpala mbirimbi abalị 14 n'aka gọvanọ steeti Abia bụ Alex Oti maka ịkwụcha ụgwọ ọnwa opekata mpe N30,000 nakwa ụgwọ nrita N35,000 nke mkponye aka nke ọchịchị etiti kwadoro ka akwụọ ndị ọrụ na steeti Abia. N'akwụkwọ ozi nke degara gọvanọ Oti nke otu jikọrọ ndị ọrụ na steeti a bụ otu NLC nakwa ndị ogbo ha nke TUC chọrọ ka akwụọ ndị ọrụ niile n'aka ngwa ngwa na steeti Abia ụgwọ nwepekata mpe ochie bụ N30,000 tinyekwara ụgwọ nke ihe nrita nke ọchịchị etiti kwadoro n'ime ọnwa 8 gara aga. Ugbu a otu ndị ọrụ a ha rụtụkwara aka na ehiwela otu kọmitii ga-eleba anya n'usoro ejide akwụde ndị ọrụ ụgwọ na steeti ọkachasị nke ụgwọ ọnwa opekata mpe, ebe ha kọwara na ha na-adabere na mpụtara nke nnọkọ nke ndị ọrụ hiri odo n'isi obodo Abuja bụkwanụ nke emere n'abalị 20 nke ọnwa Mee na-eme mkpebi ha. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa na-enye mba TV dị na Alaba steeti Abia ka akụkọ ndị a si na-erute gị ntị. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri naanị nọrọ ebe ahụ maka na mụ onwe m na-alọtaghachi. Nnọọ ka anyị gaa n'ihu n'akụkọ ndị nke m ka ji n'aka ka fọrọ. N'akụkọ sitere mba ofesi, ọchịchị nke ndị agha soja na mba Burkina Faso amapụla ọkwa na ọ gbatikwuole ọchịchị ya site ugbu a na-eru ihe dịka afọ 5 n'ihu. Onye ndu nke mba ahụ bụ Captain Ibrahim Traore bụkwa onye nke chọrọ na ya ga-abụ onye ga-eso azọ ọkwa onye isi ala ma ọ bụrụ na ahazie ntụliaka n'ọdịnihu. Mgbe ọ natara ikikere ọchịchị n'otu nkwatu ọchịchị nke mere na mba ahụ ihe dịka afọ 2 gara aga, Captain Traore bụ onye kwere nkwa na a ga-alataghachi n'usoro ọchịchị nke ndị nkịtị n'abalị mbụ nke ọnwa Julaị afọ a. Mana Burkina Faso ugbu a esonyerela mba agbata obi ha bụ Mali n'ịgbatikwu oge nke ọchịchị ndị agha. Nzọpụ njem a ka amapụrụ ọkwa ngwa ngwa enwechara nnọkọ nke ntụte nakwa nke ịjụta ajụjụ na mba dị na mpaghara West Africa n'isi obodo ha. Otu ụkpụrụ iwu nke emezigharị nke Captain Traore bịanyere aka na ya na-ekwupụta ugbu a na ya bụ usoro nakwa oge nke a ga-eji enyefe ọchịchị ga-eruzi ihe dịka ọnwa 60 ugbu a bụkwanụ nke ga-amalite ịdị ire n'abalị 2 nke ọnwa Julaị afọ a. N'akụkọ akụ na ụba, ndị na-eji ọkụ latrik eme ihe abụrụla ndị nke na-ekwu okwu ugbu a ma gbaa lịkalịka n'ihi mbugo nke bugoro
ụgwọ ọkụ nke ndị na-eji igwe na-agụkọ ọkụ akpọrọ prepaid eme ihe bụkwanụ nke bụ ọkwa nke ụlọ ọrụ nkesa ikikere ọkụ latrik mapụrụ ugbu a ndị ahịa nke ọkụ latrik nakwa ihe metụtara nchebe ha nakwa ogige nke na-ahụ maka nkwado ha ekwupụtala ugbu a na ngalaba nke ọkụ latrik n'ala Naịjirịa dịka ha eji nwayọọ ugbu a kpụgharịa onwe ha ịbụ ndị nke ga na-eme ka ihe na-esiri ndị mmadụ ike n'ala anyị. ụlọ ọrụ Enyimba TV ghọtara ugbu a na n'agbanyeghị na enwetụla ụfọdụ ọnwa nke ejiri bụrụ na ogige ebe a na-esi ewepụtatụ otu esi etinye ego n'akara ya bụ igwe prepaid na ịntanetị nke ụfọdụ n'ime ụlọ ọrụ nkesa ọkụ ndị a gbachiri n'ihe metụtara ya n'izuụka gara aga bịara bụrụ nke ha mere iji hụ na ha ga-agbapeghachi ya dịka ha na-ebugole ụgwọ ọkụ nke a na-akwụ site n'ebe ahụ. Mbugo a na-esochi otu esiri wepụtatụ ụfọdụ ihe bụ iwu nakwa ihe gbasara orire nke a na-ere igwe prepaid ndị a site n'aka ụlọ ọrụ na-ahụ maka nchịkwa ikikere ọkụ latrik n'ala Naịjirịa bụ nke nyere ohere ka ndị ahịa nakwa ndị na-azụrụ ma na-atụ mgbere bụrụ ndị nke ga-azụta ya bụ igwe prepaid ndị a ma na-eresi ya ndị mmadụ n'otu o siri dịrị ha mma n'ahụ. Mana a na-akọwa na otu n'ime igwe ndị a ka akọwara na ego ha agbagolu ugbu a dịka ekwuru na nke a adịzighị mma dịka o ji ihe dịka pasent 67 were mee na mgbago a. N'ikpeazụ n'akụkọ egwuregwu ndị bụburu ọkaibe n'ihe metụtara egwuregwu asọrọmpi nke PFL bụ Enugu Rangers anọgidekwala na otu ha si na-agbalị ka ha hụ na ha ga-azọta isi ha dịka ha ji ọkpụ goolu 3 nke na-enweghị nke ọbụla sitere ya were merie ndị ogbo ha bụ ndị Bayelsa United n'ama egwuregwu nke Nnamdi Azikiwe dị na Enugu. Ya bụ mmeri a emeela ka ndị nke Bayelsa United bụrụ ndị nke lara azụ n'ọsọ nke ha na-agba ugbu a maka inweta mmeri na ya bụ asọrọmpi bụkwanụ nke mere ka otu egwu bọọlụ Enugu Rangers bụrụ ndị nke ga-agakwu n'ihu na ya bụ mgbalị nke ha na-eme ịbụ ndị nke ga-enweta mmeri. Akọwakwara n'otu egwu bọọlụ Enyimba bụ ndị nke laghachiri n'ịgba ndị nke abụọ dịka ha na ndị lere ha ọbịa bụ Abia Warriors zọrọ ya zọ n'otu ha siri gbaa dịka ha nwetara ugbu a ihe dịka akara 56 dịkwa ka ọ bụ akara nke ha na otu egwu bọọlụ Remo Stars bụkwana ndị nke Kwara United meriri n'iji otu ọkpụ goolu kara aka were merie ha. Ọ bụ akụkọ egwuregwu ahụ wetara akụkọ ụwa nke uhuruchi a na njedebe, mana tupu apịachie m ya kpamkpam geghachikwa ntị n'isi akụkọ ndị gbapụtara ihe n'akụkọ anyị taa. Onyeisi ala agbapela atụmatụ ọrụ nke okporo ụzọ Osoko Osimiri sitere Lagos gawa Calabar na-ekwu na nke ahụ bụ ihe ngosipụta nke olileanya. Otu pati PDP na steeti Imo ajụla nchabi ikpe nke ụlọ ikpe mkpesa tribunal mere ma nke kwadoro ntuliaka mweghachi nke onye gọvanọ steeti ahụ bụ Hope Uzodimma. N'ikpeazụ otu jikọrọ ndị ọrụ na steeti Abia enyela gọọmenti steeti Abia mbirimbi abalị 14 maka ịkwụ ụgwọ ọnwa opekata mpe nke Naira 30. Onye ọma, ekele m gị n'ụzọ pụrụ iche maka ị na-ebe ahụ gee ntị maka iri akụkọ ụwa nke uhuruchi a, mana asịkwa gị ị ga-anọkwa ya echi mgbe a ga-ewetakwara gị akụkọ ụwa anyị ọzọ. Ọ bụ m Ezinne Mmadụ na sị gị o kachi bọọnụ.